Hey, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Ebonyi steeti na ndị Ebonyi steeti na-eme emume iri ji wee lụzie ebe afa ya eri ji fa bịara iri wee si n'igote ogiri wee banye ime afịa wee bido ife ndị ndọrọ ọchịchị nọrọ ebe a na-asị na enweghị ife dịka obidenti n'obodo fa n'oturu mgbu ka fa ya eto ma ọ na-eje eje ma ọ na-ana ana n'oturu mgbu ka fa ya eto ọkwọ ka unu wee na-afụ na adịghị mma bụkwa na uru ndị nze so na ndị anụnwa na-agba ọsọ ọchụ everyday na Ebonyi steeti na-asị gọọmenti gbatalụ fa ọsọ enyemaka so na onwere ndị ọ na-atọ ụtọ o nwere ife unu na-ebenefit na ya bụ ife ndị anụnwa nọ n'ime ọfịa ndị ogbenye ndị enweghị ka ọha fanọ wee na-ebe na ndị nwe egbusisi afa n'ime ọfịa na sị gbatalụ fa ọsọ enyemaka unu na-afụcha ya bụ ife onyonyo unu ekpu isi anya eke mee ka unu aha afụ ụzọ maka ife unu na-erichata na ya a sị ma unu ha wee gbakọnye ebe anụnwa wee na-akụgheri wee na-ekwugheri ka ndị akpara ọha n'isi egbe n'igwe. There is no obedient person in Ebonyi state. No be so. Anybody will say to Tinubu no go get Holy Ghost. What we have is to return the good things that the President Tinubu has done for Southeast and for Ebonyi state when the time comes. No be so. We will not be deceived again. Because the last election was a mistake, but we have come to be wiser. Don't be so. That's so. I will not finish naming all that the president is doing for us. But you see the legacy projects. One, all the way from Cross River, coming to Ibe Beach, going through Afiko, going through Abom again, going through Esara South, going through Esara North, going through Tinubu kaigetu, onetete bonana, Tinubu kaigetu. Those that refuse to hear them hear us, because the kingdom of God suffereth violence. Yes, sir. And then we are going to be very vocal to let our people know that people are darkening castle without knowledge. We want to be part of a united Nigeria. We want to be treated fairly. We want to be counted. And the president is doing that. So we have no reason not to support him. We have no reason not to support, Governor Francis Nwifuru. Let me tell you something. If you want to struggle for governor with Nwifuru, you have to do it on social media. Because you will not come to Ebonyi state to reap where you did not sow. My people have been displaced since yesterday. We have been on the run. The Umahi have taken over our land. You can see people, children, both adults. Where we are now is not still safe for anybody. The whole community have gone out. Everywhere have been taken over. People should come to our rescue. Look at them. Nobody's in their house. Everyone on the run. Look at the little children. Look at everyone. People have been displaced. So, because the government, and abunda churu since nya hasina be ha na agbahari ebe ha na ebe ha dịrọ save ya na etikwu ya ka gọọmenti bịa nyere ha aka gọọmenti unu nyere anyị aka o inyemaka natala anyị ala anyị o unu gbara anyị nkwu o unu gbatara ya ọsọ enyemaka o lekwa ụmụazị anọchi ebe a ha amakwaghị ha ga-eme nwekwa ebe ha ga-ala biko unu bịa mere anyị ebere o nyere anyị aka biko unu gbara anyị nkwu o